from both sides. There are three. Wee mafta wee ozugbo m na-egbugharị ewere ọsọ na-achụ m mụ na ịgba ọsọ nke m gbanarị ndị Fulani lekwe ndị sekuriti ozugbo ndị sekuriti. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ch asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo ụzọ ụwa anyị wee nweta, bụ ihe onyonyo na-egosi otu nwanne anyị nwoke onye kọwara onwe ya dịka onye ụkọchukwu na ụka Anglican, onye nke ndị ọrụ nchekwa obodo Ụkpata na Ụvụrụ nke nọ n'ime okpuru ọchịchị ụzọ ụwa anyị na steeti Enugu napụtara n'aka ndị ntọ ndị ugwu ndị chọrọ ịtọrọ ya. Dịka ya bụ onye ụkọchukwu si wee kọwaa, ọ sị na ya gara nzukọ na Nsụka, ya gacha wee na-ala pụta n'ụzọ, ụmụ ikorobịa ndị Fulani mmadụ atọ wee si n'ime ọhịa wee makapụta kwuchie ya ụzọ na ya bụ ụgbọ ọgbatumtum. Ya wee tụgharịa ụgbọ ọgbatumtum ya wee gbawa ọsọ, ha chụwakwa ya. N'ọzi mgbe ya na-agba ọsọ ka ya gbarukwutere zute ndị ọrụ nchekwa obodo ndị a ị na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a, bụ ndị hụrụ ka ya ji ọsọ wee na-abịa sị kedu ihe na-eme, ya tụọrọ ya aka. Ha wee gbarakwa lachiwe ebe ahụ. Ha bụ ndị ugwu wee hụkwa ndị ọrụ nchekwa ka ha na-abịa kwụrụ, wee ruo mgbe ndị ọrụ nchekwa bidoro kwawa ha mgbọ tupu ha gbawa ọsọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka ha si wee kọọ ya bụ akụkọ n'obodo ụzọ ụwa anyị nke nọ na steeti Enugu. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. This evening, I'm an Anglican pastor, and she meets in Nsukka, Nabata. So, the quick coming from both sides. There are three. Wee mafta wee ozugbo m na-egbugharị ewere ọsọ na-achụ mụ na ịgba ọsọ nke m gbanarị ndị Fulani lekwe ndị sekuriti ozugbo ndị sekuriti bịa ama m ihe nwere ike ikwu just to appreciate them. Ọ bụ ndị sekuriti bịa bidoro gbaba ha egbe ebe abanyeze ime ọsọ. It's just the mercy of God and the grace of God, because ha dị bold wee nọrọ n'etiti ụzọ. Ozugbo ha kwụsịrị m na-egbugharị, I just let me take the risk. When my man got on one, and I bought so next to them the machine, move, and God helped me through the security and saved me. I want the security help. I want the security matway where Rutubaze Baba Ebe Ebe boss. Some the security on the Bruzemua. It just God alone, because money had I'm go already, and I don't know what I would have said. So thank God. Akụ ikirichala ya bụ ihe onyonyo. Ana m asị ekele dịrị Chukwu ka o si wee were ndị ọrụ nchekwa ahụ wee napụta ya bụ nwanne anyị nwoke, wee na-asịkwanụ ha bụ ndị ọrụ nchekwa daalụ n'ọlụ, wee na-asịkwanụ obodo niile unu kwadokwanụ ndị ọrụ nchekwa unu nwere n'obodo unu, ndị na-enwebeghị ndị ọrụ nchekwa n'obodo unu, họkwanụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị nwere obi n'obodo ahụ ka echekwa obodo ma unu kwadokwa ha, maka na echewekwanụ ndị ọrụ nchekwa obodo Naijiria. Ihe a na-eme bụ ndị polisi na ndị amị echewekwa ha, ihe ga-emebi. Maka ile ya anya nke ọma, o doola anya na ọ dị ebe 10 ebe ndị ọrụ nchekwa chụrụla ndị omekome ọsọ makwanụ napụta ndị mmadụ n'aka ndị omekome. Ọ dị ebe 10 o merela. Ndị ọrụ nchekwa obodo bụ ndị obodo bụ ihe mere ihe dịka 7 ma 8 n'ime ha, n'agbanyeghị na ndị ọrụ nchekwa dịka ndị ọrụ agha obodo bụ ndị amị na ndị polisi kakwa nwee ngwa ọrụ, ha kakwa mara anya ya bụ ọrụ, mana ha agaghị eme ihe ọbụla ma ọ bụghị ma ndị isi ha si ha mee. Mụnụ amarala na ụfọdụ n'ime ndị isi ha ahụ na aka ha dịkwanụ n'ihe a na-eme.
o wee bụrụ ihe dị mkpa obodo niile unu marakwa ka unu ga-esi enwe ụdị ndị ọrụ nchekwa otu a. Unu echekwala ndị nwere otu ọrụ nchekwa kara aka, unu echekwala mgbe ha bịara tọrọ mmadụ tupu unu achụwa ha. Unu banyewe n'ime ọhịa niile nọ n'obodo unu. Ya bụ otu ụzọ mma a ga-esinwu emeri ndị a. Maka lekwa n'anya otu ihe onyonyo anyị ga-enyo anya na ya ugbu a, nke mere na Plateau steeti, ebe ha bụ ndị omekome bịara wee sụọ ndị obodo akwụ wee chụpụ ọtụtụ ndị mmadụ. Nke a mere n'obodo ama dịka Arachi, nke nọ n'ime okpuru ọchịchị Riyom na Plateau steeti. Onye ọchịchị ya bụ ime okpuru ọchịchị wee na-ajụ onye isi ndị ọrụ agha obodo Naijiria nọ na ogbe ahụ nke ama dịka Army Commander si ya kedu ka ya bụ ihe si wee mee. Ndị ahụ bịara, kedu onye ọrụ agha si ya na ha ndị otu ha kwakọrịtara mgbọ. Ọ sị ha mmadụ ole ka unu gburu? Ọ sị na onweghị. Mmadụ ole ka unu merụrụ ahụ n'ime ndị omekome ahụ? Ọ sị na onweghị. Na-etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ehe, ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Unu ahụlanụ ka ya bụ onye isi ndị ọrụ agha obodo Naijiria n'ebe ahụ bụ nke ama dịka kọmanda na-atagheri ọnụ. Ọ bụghị taa ka anyị malitere n'ụwa akụkọ ihe gbasara na ụfọdụ ndị amị Naijiria amị na-akwado ha bụ ndị omekome ndị na-eyi ndụ ụjọ na mpaghara dị iche iche nke obodo Naijiria. Ya bụ onye ọbụla na-elekwa anya na ọ bụ ndị ọrụ agha obodo Naijiria ga-abịa zọpụta ya, makwa na ọ bụ ndị ọrụ uwe ojii ga-abịa zọpụta ya n'obodo ya n'ụdị ha na-eme na Naijiria ugbu a. Olileanya ahụ ị na-elekwa enyemaka ahụ ị na-ele anya ya nọkwa n'ote aka. Ọ dị mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu esi eme ya. Deere ebumnuche gị, otu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere anyị bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise, ngwanụ tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.